Aha m bụ Nwaada Eze Esther Chisom. Afa m ọzọ bụkwa Ogechukwu. Mana aka m chọọ ka a na-akpọ m Chisom maka na afọ ahụ bụ nke m hụrụ n'anya nke ukwuu. Awụ m onye Ebonyi steeti. Awụ m onye Ọhụkụ Local Government, Iziamgbo in Ebonyi steeti. Esi m na ezinụlọ buru ibu. Nna m wụ igwe obodo anyị mgbe ọ nọ ndụ. Ọ lụrụ ụmụ nwaanyị 6. Mma m wụ onye nke 3 n'ime ụmụ nwaanyị ya ndị a. Anọ mụnwa bụ nke ikpeazụ n'afọ nne m. Anyị buru ibu. Anyị nwere ụmụ nwoke, anyị nwere ụmụ nwaanyị. Anyị juru eju na be anyị. Ọzọ dị ka ibe ya, ezinụlọ m bụ ezinụlọ udo. Anyị na-ebi n'udo. O nwere ebe ọbụla ị ya apụta ga-ekwuo maka famili Eze Nwakpoke maka ọya ka eji mara nna m. Anyị asị gị na ndị awụ ndị eji udo wee mara. Mana ihe meziri bụ na nna anyị nwụrụ n'oge. Si kemgbe ahụ ọtụtụ ihe wee bịa dizie ka ọ dị, mana anyị ka nọkwa na udo ka anyị si adịbụ na mbụ. Agara m primary school na Abuja. Abụ m nwa Igbo, amụrụ m n'ala Igbo kama ebighị m ala Igbo wee too. Abuja wee ebe m bi wee too. Agara m primary school na Abuja, Presidential Staff Community Day Modern School, Suleja. Ebe a ka m gụrụ akwụkwọ nke praịmarị wee gụọ sekọndịrị n'ofu ụlọ akwụkwọ a, wee lọtazie wee gụtọpụzie sekọndịrị lezie elemele nke WAEC na ala nna m wụ Ebonyi steeti na afọ 2014. Ife m na-eme ugbu a nke eji wee mara m bụ na m na-ekechi ndị na-eme emume ejije nke nwa bekee kpọrọ film. M na-enye ha akwa, edozi ha ọfụma otu ha esi wee depụta eme ya bụ film. Ọ ya ka m na-eme. Ihe kpatara m ji wee na-eme ya bụ na abatara m ka m sorokwa na-eme film, kama na ọtụtụ ihe dị iche iche a na-ahụgasị asị ndị ka na-ebido. M wee lesi anya wee fụ na ụdịrị ihe ụfọdụ na-eme ebe ahụ na m aya emenwu ya. M wee si oke na ọ ka mma na kama ebe kemgbe ụwa nne m mụrụ m ihe a ka eji mara m na be anyị. Ana ịjụkwanụ m kemgbe m pere mpe wee toruo ta mmasị gị nọọ fim a ka m chọrọ ị na-eme. So ọ bụ ihe ndị a mere masị kama m ya ahapụ ihe a bụ ihe mbu n'obi kemgbe ụwa, ihe m chọrọ, ihe m fili nọ ya nwawo akara aka m, kama m ya agbachara ya ọsọ maka ọtụtụ ihe ndị m na-afụcha na-eme. Masị oke na ọ ka mma na m tinyere onwe m n'ofu ebe bụkwa na ime ejije ahụ, maka na ejije abụrụ naanị ndị a na-afụ na TV, na o nwere ndị ọzọ unu esokwe na-akwalite na-emepụta ya nke nwa bekee kpọrọ crew.